ndị be anyị bịakwanụ ka unu nụrụ ife ndị Biafra nọ na mba UK ka unu nụrụ ife famili Ahmed Tinubu bụ aka na-achị Naijiria dịka ọ bịara loyal visit na nke Eriza. Ya bụ ife abụlọkwa na obere ife na fa na ebe anụnwa mbụ ndị Biafra bụ ndị Igbo bi na mba UK wee na Tinubu na nna bụkwanụ batịba aka na-achị Naijiria wee na-ajụ ya na onye ụnụ ya na-agba ọkụ na ọ na-achụ oke na obodo Naijiria adịghị mma ti obukolu ngwongwo ya wee bịaba loyal visit na be Eriza. Unu makwa na nke anụnwa na-eme tata anụnwa bụ 18th of March 2026 bụ Wednesday ka eme ka ndị mmadụ mata na prezidenti na-achị Naijiria bụ Ahmed Tinubu n'ọkpọma ndị minista ya wee bịa loyal visit na be Eriza. Na nke anụnwa abụlọkwa na fa bịalụ nzukọ ndị minista maọbụ na fa nwere ọgbakọ ndị minista, mba na ọ bịalụ special loyal visit na nke Eriza. N'ọkwa ya ka ndị Igbo bụ ndị Biafra nọzi na mba UK nọzikwana na prezidenti na-achị Naijiria na ọ na-abịa nya bụ visit fa wee jee chebiri ya n'ụzọ niile oyi esi wee ga wee na-anaghị ụnanna. Ya bụ ife abụlọkwa obere ife unu ya abịa ka unu fụkwanụ ndị minista fa na bat bụkwa n'aka na-achị Naijiria yikwanụ wee bịa nya bụ njem. Unu ya afụ mmadụ dịka nwunye Ojukwu onye nke bụkwanụ Bianca Ono oso wee bịa. Unu mana onye abụ foreign minista. Unu ya afụkwa nwunye ebe atịbụ aka na-achị Naijiria bụkwanụ first lady oso wee bịa nya bụ ife. Unu ya afụ bele na wọta onye nke anyị jikwanụ Cubana chief priest wee marụ. Ọ nọkwa ebe anụnwa n'osokwanụ Sheyi Tinubu wee bịa onye nke bụkwanụ nwa prezidenti na-achị Naijiria. Amaghị na Sheyi Tinubu na-achị Naijiria ka nna ya bụ Ahmed Tinubu na-achị Naijiria ka ya kpọbazifa oso nna ya achị Naijiria. Amaghị m ọ bụkwa na ọ ya achịtu nna ya ka o rigoro chịba Naijiria ka ama na onye nwa na-achị ọ ya akakwa mma. Ọ bụrụkwa m ukwu n'okwu ife mfụ na kọmentị ka m na-agụrụ unu na unu n'anya n'ife onyonyo a na unu ya afụkwanụ prezidenti na-achị Naijiria dịka o jelu ya bụ loyal visit na nke Eriza. Ndị Biafra nọ na anabe Eriza wee na-anaghị ụnanna wee na-ajụ ya bụ Ahmed Tinubu n'obodo Naijiria adịghị mma n'ofisi be ha obodo ya ka ọ dị mma ti otikapụ bịaba ịkụ ngazi n'eze nke bụkwa eziokwu obodo unu fụ tebụl ebe esetere fafa ya nọ wee ri nri. Ngazi dị ebe ahụ o ya enyekwa Naijiria ọkụ nya mmiri duzie ebe ahụ o ya arụrụ anyị ilo. Ya bụ ife abụrụkwa obere ife nke bụzi na ndị Biafra na ebe anụnwa wee na-agwa Tinubu na-eme ntọrị mmadụ na Naijiria na-egbu ndị mmadụ na ndị na-akpụ isi a na-ekweghị ndị na-eje ụka ka fa ṅụọ mmiri tọwa iko na-egbufa wee na-atọrụfa tinye bụ prezidenti na o dozibeghị obodo ya si gbalụ bịa n'obodo nke ndị dozigoro obodo fa. Biko na asị nka njụa ndị prezidenti a na-achị anyị faji obodo oyiwe afụcha ife niile afa na-afụ ebe a ọ na-asọfa nsọ iburu ụdị ife a wee bunatala anyị na obodo nke anyị ka ọ fajecha nne ebe ahụ fa alaghị ya ka obodo nke fa si wee dị. Prezidenti na-achị Naijiria unu enweghị ọkụ unu enweghị mmiri ndị be Eriza enweghị nke fa nwere fa na-ebulu oyere unu refine ala unu gbuchighe ala unu na-eke obodo fadụ fa enwekwo gold fa enwekwo oyo na-eka be fadụ unu nwa nweziri nke unu nwere bụ unu bulu ebe kpuru isi. Ya bụ ife jọkwalụ njọ. Ofu onye nọ na kọmentị wee na-asị na ndị be Eriza anụnwa na alụlụ a na fa echike na fa so wee bụrụ na obodo Naijiria adịghị mma na fa chọọ na obodo Naijiria ya adị mma tata n'ọdị ndị be Eriza n'aka achọkwanụ na ọ ya adị mma n'ọdị ndị be Eriza n'aka na ọ na-eminu na ndị be Eriza anụghọ ife na-eme na Naijiria ka esi egbu ndị mmadụ ka esi atọ mmadụ ka ndị na-akpụ isi ana si egbu ndị na-eje ụka fa fọchisịa ntị fa ifefa ma bụ benefit fa ya ewere na Naijiria ka fa ya etiburu oyile anyị jee dozie egbuchi ya tala anyị na nya bụ ifefa na-eme n'ọdụ ọkwọ mma na ọkwọso Chineke ya azọpụta anyị n'aka ndị be Eriza. Ofu onye nọ na kọmentị wee na-asị onye Igbo chiburu Naijiria ọ na-eme inu na onyeghị ndị be Eriza okefe ọfụma ndị be Eriza ji wee kwechirisie ike na onye Igbo agha achịzi nọọ ndị Hausa na ndị Yoruba n'ọfa ya dachi na fa na-eme ifefa kwuru na ndị Igbo ahịa eme nke fa kwuru. Amakwamọkwa ife mfụ na kọmentị ka m na-akọrọ unu. Biko na o nwere onye ma afụghọ na foto anụnwa kedu nwa Eriza nke anụnwa a na-agba arịn onye nke na-anụ ma ngị onye Amerịka onu otu wee nọrọ ebe a ka otu nwanne ya nwoke na nwunye ya bụ ife n'ebe anụnwa. Nke a gotikwa na o nwekwa ebe egburu aja ngwere adịghị na ife dịkwa bụ oke na ọdịbụ ogene afọ ọkwọm ya last ya ifụrụ ya bụ mgbe ọ bịara Naijiria witi nwunye ya fabia tainụlụ ego nke fa ka fa bịa tainụlụ kọntraktị nke fa narie oluzie mgbe prezidenti bịara na be nna ya ka ọ bịa loyal visit bịa fụkwanụ fa ncha
afọzie ọ bụrụ nna ya na ụmụnne ya ka afụrụ na nwunye nna ya ti windo wee mabata. Hei, ọ gbakwa ụmụkwu n'ọkwa ife ndị mmadụ kwuru na kọmentị. London is buzzing. Everyone's excited. The Nigerian community has turned out in great force, and it's going to be a really exciting visit. Definitely. And we're going to see you in Windsor. Absolutely. See you in Windsor. This is exciting. Biafra. Freedom. What do we want? Biafra. When do we want it? Now. Right now. We want it right now, even though we may not have it right now, but that is the purpose. That is why we are here. We are here to remind the Foreign and Commonwealth Office. We are here to remind the family. We are here to remind the Parliament, 10 Downing Street, that we are here. We are not going anywhere until we get what we want. Until we secure our freedom, until we find out which is our purpose. We will not rest. It may have seemed that we are tired, but no, we are not. I was just with us on our way here, and I did say something, and Mazi reiterated it. He did say that this is more like a recycle. It might look like it's a recycle, but that is what life is about. You keep asking for that which you seek until it is restored. And today we are here to remind the British government that 6 decades ago, Dr. Akani Ibiam, who was crowned with a knighthood, and during the Vietnam War, the British government was on the wrong side, and over 5 million of our people died. And Dr. Akani Ibiam, with respect, in reverence, returns the knighthood that the Queen bestowed on him. Today we are here to remind the British government, the royal family, that it is time to honor the legacy of who have been historically overlooked. Today we are here to remind them once again that that very purpose that Dr. Akani Ibiam sought is still here knocking on their door. And we seek nothing but freedom. Not out of disrespect, not out of hate, not out of contempt, but out of identity. Because we are certain people and we need our peaceful ecosystem, and that is where we belong. And that we must have, as long as we continue to knock on the door of those who have sinned against our forefathers, against those who had walked in the path of injustice, looking the other way. But their generations will continue to emerge and continue to seek for that which is theirs. And Mazi Nnamdi Kanu, who is the leader of this very movement, is illegally and unjustly, unjustly convicted. Yet the British government looked the other way. They sat on the fence for years. They had nothing to say. They couldn't speak against the injustice. They couldn't speak against the extraordinary rendition of Mazi Nnamdi Kanu. But they know it is wrong. They whisper behind the doors. But they haven't publicly cautioned Nigeria. And today, President Tinubu is here, honored by the Royal Highness, or the King, King Charles. I believe that the Royal Moral Code upholds justice. It upholds dignity and it upholds human rights. And I believe that the Royal House has not forsaken that. And that used to be their anthem. And that must not change today.